mgbede ọma nọ ụmụọdịnala Igbo bido nke m mere na na-eme tata bụ a little bit late ọkịta aka gara arụcha ọrụ almost 5 p.m. after 5 now. A sị na chi tata bụ eke metara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo, anyị ga-adakwaziri obodo. A sị m onye nchecha ihe ọjọọ ya eme anyị ya mgbe onwe ya. A sị m na aka ya ma anyị na jijiji anya ma anyị si na ihe ọma na-eme na ndị abe ndị ọzọ ga-eme na be anyị. A sị m onye si na ife anyị na-eme ama enwe isi iwere isi onye achị ebe ihe anyị na-emenwe isi si aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa mmiri emi bụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Ugochi tubelu na prayer ministry anyị kpọrọ ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'isiokwu anyị chọrọ ka anyị kọwara ndị mmadụ categories ndị akpọrọ ọrụ. Yes, akpọrọ ndị mmadụ ọrụ n'ụdị dị iche iche. Eziokwu, onye ọbụla nọ n'ụwa nwere ọrụ akpọrọ ya. Yes, for the purpose of you being here on earth is a call to duty. Akpọrọ gị ka ị bịa n'ụwa bie ndụ mature as matured human spirit and go back to the realm of the spirit. And then when you completed your cycle, their time, that means the time allocated to you, the entire time allocated to your existence, and you mature as a matured human spirit, you go back to Ugochi. That is the highest point every human spirit can attain. Onye sịrị na ndị na-eje na paradise. Yes, you will get paradise. We're gonna get kind of simple on paradise mean. Onye sịrị na gana Chineke na ọ gara achịta belu Chineke ụbọchị a na-efiche dashi. Mmanụ onye aghọtara how things work. The truth of the matter is that divinity is divinity. You got that? Was a akọwara gbasara the hierarchy from the divinity to primordial. Then for the primordial to primordial spiritual and to human spirit. Then baratado to the world of gross matter. Then baratado the world of physical. Then layer by layer. By so did how I confess to go without knowing. Then we're other paradise. How I said I will go and get up. Anyway, joke apart. But some mark what was those ones. But actually, the Almighty, the movable mover is divine. So nobody will cross the territory of divinity. Nobody. Even the plane of the primordial queen, the queen mother, no human spirit will ever go there. You know why? That place you cannot even, your existence cannot stand the proximity. The heat or the sun. Thereby, you will just melt. In fact, you will be thrown into non-existence. Go where on a bube Chineke. I use a layman language. The bube Chineke can make it see a boogie. I am an algorithm man never encounter ordinary entity of power. You see, Nebuha. Is it like why have for higher one? What will they keep deaf and dumb for maybe for some days, weeks, 1 year? So now they call the radiation of a higher being. Talk less of the proximity of the Almighty. Who are you? Even Moses. Mama and Wetch Neka Barata, and look at Moses here. Moses is in here that check the whatever Puchi. You got that here? So I answer then I go there, go there, actually Chineka, and I think that paradise. Somebody who are my mother, I also got going for some more. A lot of people are nervous. No way I better go attack. Malakai what I go now. We don't know what go name. Makana did him or Kawari and another. Yen by Equata Makanda for all power and radiation received the signal will depend on the connectivity of the person in question. Ndabololo Buribu. Manabololo needs example. Ndabololo do Ogbanjes. This class of people when they get up to have Ndi Nchuaja. More have Ezenwanyi. Yes, how about
mana nke bụ eziokwu na ọrụ ha bụ ọrụ ọgbanje period. Ndị na-eto ha nwere ike ije chụọ aja ndị ọgbanje ọga ịghọtago. O nwere ndị wụ pịọli ọgbanje, o nwere ndị wụ ọgbanje mmiri bụrụ ọgbanje enu ala. Ọgbanje ha nwere part 2 gbasị mma akụwala gị the characteristics of ndị ọgbanje mara na ebe a ife ọzọ. Ọgbanje nwere character ha. You must notice them. You must notice them. That is their way. That is why that na azụkwara mgbe ochie na ha na-agbanje. That is go pụta ọgbanje na n'Igbo ndị ebele Igbo na ha nwụrụ. They come back and come back again. The family will get of anger. They have mark or make somebody kind of body. I'm going to look at the same mark. Yes. We are na-agbanje. That is not na-agba na-ejegharị. Ka ya kwe ọgbanje. They keep repeating. Don't wait within 2 years. Don't talk ọkwa n'ime ọkwa anụmanụ dị kwesịkwara ime na ngwa bịakwa ọzọ again. Nwunye ọzọ iwe bịakwa again. Ha na-enye nsogbu ka chinchi. That is ndị ọgbanje. Mana onye nwere problem ndị ọgbanje, they can be of help. Ha nwere kọ n'ụdị nke ha. Ịghọtara ya? Mana ọ na-adị mwute na ụfọdụ ndị mmadụ daga na-eme isi ihe niile akọ. Ụfọdụ nwe ndị ọgbanje nwere ike ị na-eme azum na ya bụ eze nwaanyị. Ịghọtara ya? Onye agbata mụnwa naturally ọ na-adị very difficult unless nwere slip of tongue ịkpọ mmadụ eze nwaanyị. I don't normally do it. Ihe m na-akpọkarị bụ nnukwu nwaanyị. Yes, maka na nwaanyị ka ibie. Mana na ọ bụrụ maka eze nwaanyị, that particular word deserve ya for the primordial queen. Onye ọrịrị eze nwaanyị. Any other one n'ọnụ ka o si pụta. So that is it. Now, enwere ndị ahịa dị mana mgbe I will still use the word eze nwaanyị ka iwe ghọta ihe ndị ekwu maka na ndị mma nkụzi mana ndị na-eji ihe mmadụ maara wee kọwara ihe ọ maghị. Mana bifo a gawa n'iru maka na ọ dị ka ndịzikarị da wee ka mmụọ ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee na-aga n'iru. All 14 days rituals. Ekwuru m na ọ ya akwụsị na 21st bụ the 14th day. Anyị bido na 8. Ọ kwụsị na 14th day ya nwa bụ 21st. A sị m na anyị ga-egbu efi nama. Nye maka anyị ga-egbu ụbọchị ahụ wee chịkọta aja niile anyị chụrụ nke anyị na-achụ kwa ụbọchị, aja nsure ọkụ na aja mbuli elu na aja ịpụta ihe anyị na-achụ kwa ụbọchị kwa ụbọchị. Egbuzie efi anwa egburu a ga-emesara aka. Nke a wee efi eji emechi ya bụ ritual 14 days ritual nke ọnwa Mee. Yes, ọ bụ maka ọnwa efi because na nke ọnwa Mee pụrụ iche. Ọnwa aṅụrị, ọnwa something new na-ahapụ in creation ma ọ bụrụ na ị nwere anya ịma ihe na-eme. But what you don't know, you don't know it. And what you don't know can exist. Mana ị nwere ike maga amaghị. So, ọnwa enwere consecration of the temple Ugochi na temple. And ọnwa anyị ji celebrate mmụọ na-apụ. Agwa na Ugochi na temple anyị nwere ọtụtụ mmụọ dị iche na-apụ. Ndị ọbụla nwere ihe a na-alụ. So n'ọnwa ka anyị na-celebrate otu Igbo dị iche. Mmụọ na-eji olu na-eji Igbo. N'ọgwụrụ ọnwa ka anyị na-eselebreti mmụọ na-apụ apụ ihe ji na nchegbu, arụsị na-eji olu na-eji Igbo, arụsị na-apịwa ndị amoosu azụ, na-apịwa ndị otu nzuzo azụ, adị ama aka. Nyewa arụsị ahụ ka nna gwa n'ọnya ha na-eselebreti na Mee. Ya na ọda ezumezu mmụọ dị iche iche maka na-ekere ọrụ eke. So ọha ka anyị na-eselebreti n'ọnwa Mee anwa. So a ga-eme emechaa ya eme saraka continue. N'ụbọchị na-etu ọnwa a ga-esi ụdị ndị dị iche iche. Ebe ọgwụ enwe ọgwụ akwụ maka na oriri bido na Saturday a continuous because on 21st and 22nd being Saturday and Sunday. Now, ọ bụrụ na emechaa saraka na Saturday anwa, enwekwara aja ndị ọzọ a ga-achụ. O nwere ndị a ga-achụgasị individual aja. O nwere ndị a ga-ekwubi okwu n'isi ha n'ụzọ pụrụ iche maka na oke ọfọ ya apụta ụbọchị ahụ. O nwere ndị yọrụ ka anyị cheta ha na-ekpere n'ụzọ pụrụ iche. Echefukwara, ọ bụrụ na isigoro oru ma ọsị Igbo ebe ọ bụla isi ịbịawa dee petition of your prayer request. If you are present here before the altar. Now, MSC abụọ nụọ ya. Ọ bụrụ na ịdọrọ si nwere ike ise dị nwanne gị ma ọ bụ ikwu n'ibe gị ka o weta ya. Distance is never a barrier. MSC mmemme nke Saturday ahụ a ga-enwekwa ndị egwu ga-agba wee entertain there ndị niile friends and well-wishers of the temple. MSC nke ahụ ọ nọrụ n'abalị emechie. Tomorrow ya bụ Sunday a continue. Na ya bụ Sunday ahụ a ga-enwe live band ga-anị ya. A ga-enwekwa ndị egwu dị iche iche ma mmọnwụ dị iche iche. Mmọnwụ eji enwe aṅụrị ya amasị dịka odogwu omenala nke ndị Ogbuefi EZE-ANA Ugochi. Enwere ọtụtụ mmụọ ndị ọzọ ga-agbakwunu
and ndị mmadụ wee nwe aṅụrị n'ụbọchị ahụ maka na anniversary festival the temple ka a na-eme ụbọchị ahụ. So that's Sunday hour 22nd. My friends and well wishers, they are all invited. Ndị enyi m niile ga-agakwa ụbọchị ahụ and the friends of the temple na ndị anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche ebe ọ bụla nọ all over the globe, you are invited. Ị bịara ṅụọ ọgwụ afọ anyị ga-enwegarị net of ihe ntagharị ọrụ na ihe ibu n'ihu elu ịhọpụta na enyo enwe ọgwụ afọ maka na oriri na anyị karịrị okwu na nke ikpeazụ. Then nke ọzọ ị kwesịrị ịma abụ maka ndị enwere ike ịbịawu na-azịkwa m nke ka ha ga-esikwa ihe mere si yes don't worry, anyị ga-enwe ike iweta ya n'onyonyo etu anyị si wetakwa ihe na social media na ụfọdụ at least some highlights ka ị nwee ike mmadụ ka ya bụ ihe si wee gba kọọ n'ụbọchị ahụ. Nke abụọkwa dị mkpa. Then ihe na-achịkọwazi n'isiokwu anyị bụ mana afọ eletrisi ọbụla ị nwee ihe ọbụla ịchọ ka mụ na gị kpaa ma ọ bụ na ịchọ ka ịrụta n'ụzọ pụrụ iche na ọfọ na aja anyị ga-achụ n'ụbọchị ahụ, sendịkwara meseji 08057837672. Nke ọzọ n'isiokwu anyị maka ịbịa agwara nke na mma akụwara gị categories of ndị agbara ọrụ wee sị na o nwere ndị agbara ọrụ bụ ndị ọgbanje. Mana echefukwara na mmadụ any human spirit na-agbara ya ọrụ agbara gị ewu to come to earth and mature and become a better human spirit and mature human spirit and go back to your origin, good spirituality in the spiritual world. That is their originality and that is where human being is going. Na mmụọ wee kọwaa na mbido na o nwere onye ọbụla na-eje ka ya na Chineke nọrọ the Almighty full n'izu n'ihu maka na Almighty nọ na throne of divine throne. Nwere onye mmadụ human spirit can never stand there. Then wee gwa gị na-enwere ndị ọgbanje. O nwere ndị ọgbanje na ọgbanje na ọgbanje ka ha bụ eziokwu. Ụfọdụ ebe ha na-eme isi bin ọgbanje as bin Ezenwanyi. Ọtụtụ ndị na-enwe onwe ha operate today as Ezenwanyi actually enwe ọgbanje ka ha bụ. Ndị na-etu achụ aja ndị ọgbanje ọya aga ịghọtara ya, ha ọgbanje biri nwere ọgbanje elu ala ha gbara mbe na abụ ihe ejima ha bụ na ha nwere one characteristics ihe nwere ike ịkwa asị tụzakwe. You notice them everywhere. Ha na-enye nsogbu then mana ọzọdata ndị ọgbanje awa enwere ndị bụrụ ndị akpọrọ ndị yes onye atọrọ abụ ya mbọ biko yes enwere ndị bụ ndị akpọrọ ọrụ as river priestess. Yes enwere ndị bụ makpọzi Ezenwanyi akpọ ha Ezenwanyi ndị ọrụ nwa masị ndị na-abụ Ezenwanyi bụ ndị na-eji akpa ibu mmiri. Yes o nwere ndị wụ ọnatarachi ndị a bụ ndị wụ nechara makpọ ha nnukwu nwaanyị. Ndị a na-ekwu maka ha nwere ike ije rụrụ ọrụ mmiri arụtị ọfụma. Dọtara ya enwekwara ndị bụ ndị eze nwoke. Enwekwara ndị bụ ndị eze nwoke. Ihe na akpọrọ gị hierarchy etu o si wee dị agwa gị na-enwere ndị ọgbanje na-enwezi ndị fọlụ between ndị eze nwoke. So ya use language ma ndị eze nwoke ma ọ bụ ndị eze nwaanyị. Ndị a basically ọrụ ha ebe ha ya akalụta ọrụ ọfụma ahụ ije ọrụ jere ọrụ mmiri debe ihe ọma ma ọ bụ ọrụ mmiri. They can do that. Ịghọtara ya? Then enwekwara ndị ọzọ bụ follow within the ranks of prophets. Ana m achọ ịkọwara the hierarchy bido na ala wee gbagotaba. Enwere ndị wụ they follow within the rank of prophet, ndị na-akụ amụma dibịa. Ndị a na-akpọ ndị prophets a then mana that prophet a na-ekwu na ya bụ ka m bịa. But before you go to that level of prophet, because ihe bụ ụzọ nwee bụ ndị ọgbanje nwee ndị eze nwoke na ndị eze nwaanyị. Mgbagote to another level bụ ndị akpọrọ dibịa. Ndị dibịa bụ the fourth rank. Then when the fourth rank bụ ndị amụma. Then when the priest, Ndi Nchuaja, etu a ka o si wee dị. Now abịara nke ndị na-eji achụ aja na mmiri ahụ bụ ndị eze nwoke na ndị eze nwaanyị. Ha ya arụta ọrụ mmiri ọfụma. Then nwee ndị bụ ọrụ ha bụ ihe ha bụ na ha bụ dibịa. Dibịa bụ ndị ji mgbọrọgwụ na mkpa ahịhịa wee na-azọ ndụ. Now abịazi na dibịa ahụ enwekwa departments maka na na-ekere ọrụ eke. O nwere ndị ọrụ ha bụ na ndị na-achọ nwa. Ndị na-achọ nwa they can actually put 1 to 2
ọ bụgoro onye nwere ihe wụ obstacle to their problem, they can actually be of help. Then enwekwara ndị wụ ihe gbasara convulsion ụmụaka maọbụ ihe ọdụdọ, anything ọ bụla gbasara ọya ụmụaka, they can actually do it. Ọ bụgo nwatakịrị iku bịa na befa, ha dị nwatakịrị ghara ị na-emegharị ahụ, ọ bụkwa nwatakịrị akụnye nwatakịrị ahụ elu gwa ya okwu nwatakịrị egwugharịwa egwu, ọ nachara chi. Enwekwara another set of dibia ndị ọgwụ ọrụ ha bụ ndị bụ orthopedics. Now ndị ọrụ nọ ka ndị na-agba ọkpụ. Enwere one family mma ọkwọba, yes, n'Ifite Dunu. Then when that woman was alive, agbụrụ be ha, agbụrụ biya bụ agbụrụ na-agba ọkpụ. Ike ka ha jikwa na-eme ọsọ ya bụgoro onye jegoro orthopedic Enugu, agbacha ya ụkwụ ya shọtụ, ọ na-aga na-akụ ụkwụ because of accident. Bele mme ị bịa na nke ọkwọba, otirisi ya dị god bone, setie ya ọfụma, ụkwụ onye ahụ agharị ha. Ọ bụrụ nke a bụ ihe dị na agbụrụ abụda izi nna tụtakwa ọbanyị nwa ọgwụọba mgbe ọgwụọba nọ ya bụ ịnidiri egwu ya n'igbo ejima, ịnidiri egwu ọgwụọba na ewu dada, ndị anyị ga-amekwu natural dada, ọgbọkwa ndị na-aha isi dada. Ịbịa a na-abịa eburu ejima bụrụ ụrụ dada, otu owe eze nwaanyị eburu nwoke, nwaanyị otu eze nwaanyị eburu nwoke, otu owe eze nwoke. Onye nwaanyị ịnidiri egwu ya, ọ bịa arọfụgo the star. Otu anaghị ya, ọ bụrụ na patakla dati onye ahụ otu eze nwaanyị gbajiri ụkwụ ma ọ merụọ ahụ ihe gbasara ọkpụkpụ, ọ ya agbaghị ya free, si ga akwụ n'ụgwọ. Ọ bụrụ ihe ya na ndị osie kpatara na ihe ọbụla bụ ndị nwere ụdị ọnọdụ a na ya ga na-etirite ha free, ọ na-ebu mgbe ọ dị ezigbo ndụ. Kịta ka ọ bụtụkwa nwa dịkwa n'ọnwụ ya nọchi. Ọ bụ ihe na-achịkọwa bụ na ndị ahụkwa ndị dibịa. Then enwekwara ndị dị iche iche na-agwọ dị many things, ihe ọbụla bụ ihe a na-agwọ agwọ. Enwekwara dibịa nwere ike ndị ọrụ ha bụkarị na ije gasị ọrụ ezinụlọ, ezigbo ndị dibịa. Adịghị ekwukwo ndị nke nwere ji ntụ na ọtọrọ wee na-abanye, ndị nwere ike ịbịa na be mmadụ nibe ihe nnibe. Adịghị ekwu maka ndị ji ọtụtụ na aghụghọ wee dị ha adịghị ekwu, mana enwere ndị bụ ndị ya bụ ọ bụrụ na ha bịa n'enidere n'ihe ọrụ ahịa abịa na ngwuzialụ, they can do it well. Enwere ndị agwa efugo na manya nwetagoro agwana nke gbasara kategori 3. Agwanga na low category bụ ndị ọgbanje, na-enwere ndị eze nwaanyị na eze nwoke, nwee ndị dibịa. Then gwazie na-enwere category of the prophets. Now that category of the prophets bụ ndị bụ n'ọrụ ha bụ ndị na-akụ amụma. Na-agba ochie enwere dịka Ezekiel, enwere dịka Jeremiah, enwere some of them. Enwere Ezekiel, enwere Jeremiah, enwere some of those prophets of the old, they are prophets. Ọrụ ha dị iche. Ọrụ ha bụ once in a while. Their office is not a permanent one. Enyere ha office na office ha gara anọ on daily basis. Ọrụ ha bụ ezie ha ozi, ha ga-ezi ọgaranya, ezie ha ozi, ha ga-ezi eze, ezie ha ozi, ha zie onye ọbụla ha ejebe. Mgbe gburugburu na be anyị na my village, enwere family ndị na-akụ amụma. Family na-akụ amụma bụ ọsọ ya bụrụ nwaanyị nọ na family a nụrụ di wee lụga n'obodo ọzọ, anọda town, mebi anụbara na neighboring town bụ ihe dịka ọzọ obodo. O nwere ike ịnọ n'azụ ọzọ bụrụ na be die agwụ ya ji eme na bịawa be nna ya na anọ oraifite. Ọ bịa na anọ oraifite, ya ji eme na nke ndị bụ Okorie agwụ. Example ka nna agwa ya ji eme na be Okorie agwụ, ma ya ji eme na be ezinụlọ be Peter Obi ma ọ wee Ifeanyị Okafọ. Na o ruo na ezinụlọ be Ifeanyị Okafọ, ya gwa Ifeanyị Okafọ na ọ bụrụ na o sepụrụ aka enwere ofe, ya na-ekwe na ihe na-etu a na ọnwụ ya abata na ngwurubie. Bido n'oge na-etu a wee ruo n'oge na-etu a na ọnwụ ya ebido bata na ngwurubie. Mana ọ bụrụ na ọ chọrọ na ọnwụ ama abata na ngwurubie, ya sepụ aka enwere ofe, o nwere ike ọ bụrụ na o nwere onye ọ na-eji ịnara anị ya. Ịghọtara ya? Onye na-egwa onye eziri ozi ya nwere ike ọ mara dị na onye a na-agwa izi ọ nwere ihe gbasara ya na a na-asọ. Efu osi na be die, ezi ya anya ozi a osi na be die, were ogene
ojo na bile mmụọ ya edudosi ya n'ime abalị mmụọ ya edudosi na be di ya nwa ọrọta anụ ozi ya ozugbo ọ na-ebili ozugbo ahụ olu anụ ozugbo ahụ ọkụ ekwe ma ọ bụ oge na ọ na-akụ n'ihu be onye anwa ọkụ a na-ekwe ọkwa ya Peter Okafọ n'ọgụwa ka ozi a na-adalụ na mmụọ si ya bịa gwa gị na ọ bụrụ na isepụrụ aka enwe n'ofe na oke ụmụ ya batara ngwurube gị n'ọbụ izu na asaa ka nke a ga-ebido ma ọ bụrụ na isepụrụ aka enwe n'ofe okwucha ife a ọkụkọ ekwe kpọkpọkpọkpọkpọ ụda ọyọrọ gị 1 naira ọyọrọ gị afọ ọ nwekwara ike ọ nọkwa o nwere ndị na-akụ amụma o nwere ndị na-akụ amụma ụlas arụsịbarị o nwere ike ọ nọ etu a mmụọ agwụ ya nekwa na ihe na-etu oge na-etu a na arọ na-abịarụ na-aga enwe okwu nwụ na mmiri ama ezu ọfụma na ife a kọrọ n'ubi ama eme ọfụma daizi ọgwa ndị mmadụ si bido n'arụ a wee kwado maka arọ na-abịarụ na ihe na-etu a ya eme ọkụchakwa ekwe ụna when they will be going to individual houses mgbe ọ nwere onye nweta ozi o jezie ozi ọ nakwa bie na-emekwa n'onwe biznes ya ọnya kịbara eji wee kpọọ onye amụma Jeremaya ọ sị na ya abụkwa onye na-azụrụ onwe ya atụrụ that na o nwere biznes ya na-eme kerekwa nke onye nwaanyị bịa kpọọ ya ka ọ bụrụ onye amụma ịghọtara ya mana e nwere another class bụ the highest class the priest ndị nchụaja ha nwa the highest point now dịka nsi wee gwa gị ndị nchụaja ndị ọzọ nwere assignment ha nwere like particular assignment enyere ha mana priest bụ the highest point ịma ihe ọ bụ priest bụ ndị na-agba ụkọ the intermediaries between the Almighty and the Aman ha bụ ndị intermediary ha bụ ndị na-agba ụkọ n'etiti Chukwu na mmadụ ha bụ ndị ga-achụ aja n'ịchụ aja nwere ndị ahụrụ maka ịchụ aja example na agbụrụ Israel enwere ndị a na-akpọ agbụrụ Levi ọ ha bụ ndị akpọrọ maka ịchụ aja ọnya kpatara ndị enwere some certain nsọ ha ga-anọ na ya ka ha wee nwee ike dị wodi ịchụ aja example onye nchụaja na agba ochie a na-eji anya ya afụ ozu ma ọ bụrụ na ọ kwadocha jeme na ije chụ aja ọfụ ozu mmadụ ma na ozu mmadụ ahụ ọfụrụ ga-eme ya ọ dị impure ewe onye na-agba ụkọ onye nchụaja n'ụbọchị ahụ ọnya ka onye ụkọchukwu anwa na-aga wee fụgu Samaritan onye etiti onye ahụ mara na ọ dị ndụ na ọgwụ na anwụ dị afọ wee banye na ọ na-eje maka ofufe ndụ ọ ga-enwe ike ije nede ozu maka onye tara ozu mana ọ dịgo unclean na enwere ọtụtụ ndị mmadụ na-agba ochie bụ fall within the category of priest ndị bụ priest like Moses abụrụ a prophet Moses bụ onye ndu onye nchụaja ihe ọ nọrọ ya onye na-ebu the burden of the Israelites his people ọtara ya ọrụ ya bụ ije nata messenger nata ozi n'aka mmụọ bezie mmadụ ọrụ ya bụ ịchụ aja maka ọdịmma ụmụ Israel ịghọtara ya ọnya bụ onye nchụaja also the priest ọrụ ha dị higher maka na ezigbo onye nchụaja ga-enwerịrị nsọ ya kwesịrị ya dị higher karịa onye ọbụla akpọrọ ọkụ n'ụzọ ọbụla ya maka ihe mana ebe ị ga-esi wee mata ọkpụ oku enwere ọ bụrụ na ị nwere ọkpụ oku agbara gị afa miri emi ga-edetamin kere ebe ọkpụkpọ oku gị si kere ebe ọkpụkpọ oku ị nwere si ọkpụkpọ oku ị nwere ọka ị na-achụ aja ndị Ọgbanje ọja ọkpụkpọ oku gị ọkpụkpọ oku gị ọka ị na-achụ aja ndị mmiri ọkpụkpọ oku ị nwere ọka ị na-arụ bụrụ na-azụ ndị mmadụ ndụ wuti mgbọrọgwụ na mkpa ihe e nwere ọkpụkpọ oku dị iche iche mana ọ bụrụ onye nchụaja can actually intercede in everything because ọrụ onye nchụaja bụ to intercede ka ọ chụọ aja na mkpa ọbụla mmadụ jiri bịa problem ọbụla iji bịa ọ ga-ejewu chụọ aja
and plead for mercy on your behalf. Example, o nwere onye nchụaja a na-akpọ Elkana, aha nwunye bụ Ana. O wee bụrụ na nwunye na nwunye ha mụtabara nwa ọha nne na nna mụtara Samuel. O wee bụrụ na Elkana bụ the priest, nwunye bụ Ana wee pụta n'otu ụbọchị n'ụlọ nsọ ebe nchụaja were na-ebe akwa na-ama jijiji na-asị nna ya fichaa ya anya mmiri dị ya n'anya. Mgbe ọ na-ebezi akwa, di ya bụ the priest wee pụta wee sị ya, nwaanyị o ruo na gị na-ịṅụ mmanya ka ezi nke ị na-anya ta mụziri n'ụdị a. O wee sị ya, nna m ukwu na ọ bụrụ mmanya ka ya ṅụrụ ma na-etosi di ya n'obi ka e jiri bịa n'ihu Chineke ka e dọwa obi ya na owute gị. The priest wee sị ya, nwaanyị ka Chineke mezuoro gị mkpa ị yọrọ ya. Na-etu a n'okwu a melụ ka a na-atụrụ ime wee nwụọ onye a na-akpọ Samuel. Onye a na-akpọ Helin nkume ji this particular okwu ahụ kwuru na wee tie egwu. Ị ghọtara ya? So onye na-achịkọwa bụ na ya onye ụkọchukwu bụ onye nwere ikikere ikwubi okwu n'ọnọdụ ọbụla. Ọnya kpatara onye nchụaja nwere ike ịrụ ọrụ ọbụla. Onye nchụaja nwere ike inweta meseji na gbasara every case. Onye nchụaja nwere ike izi ya ozi ihe gbasara ya n'ozi ọbụla. Mana a na-akpọ mmadụ bido n'afọ nne. Onye ga-abụ onye nchụaja a ga-akpọ ya from birth. Ọ bụrụ na ịbụ onye na-eso m nkụzi m bido na from the one, I still insist na ịgwọ ọgwụ is not omenala. What my nkụzi from year 2000 year nkụzi m na YouTube, I will never support ịgwọ ọgwụ. You know why? Yes, agbọrọ m maka ịgwọ ọgwụ, adị m agwọ ọgwụ, agbọrọ m ka esi agwọ. Mana ihe na-achịkọwara gị na whatever ọgwụ na ọgwụ mmadụ ji millions of naira wee gwọ, enwere m ike iji ordinary akwa and spoken words with ordinary ure wee mebie that ọgwụ. Ịghọtara ya? Maka na ekere ọrụ eke. Naturally, bido na ụbọchị mgbe m kwetara na mma azụ ọkpọ okwu m, ndị kpọrọ m oku si ha kere ihe ụnụ chọrọ ka m mee. Ha sị m na-akpọrọ m oku dịka onye nchụaja. Ndị nwa nkụzi m bido n'ụbọchị mbụ ifuru meseji m na social media anywhere, you will see that ihe m kwuru kwara onwe m na m bụ onye nchụaja. And ịkpatara na ihe niile na-eme ewe ịchụaja. Enwere m ihe ike ịbịakwute m kịta sị m na di gị na-achọ ịgbana ahụ gị ka m gwọọrụ gị ọgwụ ka dị jide gị masị uno ga-agwọ n'ọgwụ dị ihe ga-eme gị chụọ aja. Maka na ebere ibu na aja karịrị ọgwụ. Dịka onye nchụaja, any case ọbụla personally on my own decided na m nwere interest na this particular case, ihe m enwe ike ime bụ eje nchụwa aja maka ya bụ case. Nchụwa aja na that case ya nwa, I will still win. Ọnya batana na-abịa n'ọrụ m na-alụ n'Ugochi na temple. Yes, na ọrụ m na-alụ n'Ugochi na temple dị in two batch. Anyị nwere altar ebe anyị na-anọ na-ekwubiri ndị mmadụ okwu maka na m kwenyere na mmadụ nwere bụ ụzọ na-abụ. O nwere ndị mkpa ha bụ ihe a nididewe bụ a priest ga-ekwubiri ha okwu na ndụ ha. Positive talk and decision and decree. Now, ekwuo ya ekwubie ya etu ọ bịara mmezu. Nwee ndị ọnọdụ ha bụ na aka achụrịrị aja, then achụọ m aja. So ọ bụrụ na mgbagha afa mmiri emi, afa m na-agba abụkarị a deep consultation because you have to consult the medium. Maka na ana m agwa ndị mmadụ ọ bụrụ afa a na-agba buru ibu. O nwere ndị si ụzọ dị iche iche wee na-agba afa. Afa enwere so many things ụfọdụ ji agba. O nwere ndị riri ha na-akpọ ose. Yes, ose a na-agwa gị n'oriri bụ na enwere ndị riri ose na-abụ. Ose na-abụ adọ dịka maka mba esikọba ka ịghọta ya si ele ma. Ose na-abụ dịka ndị riri white winch. Ose na-abụ ndị dibịa ụfọdụ na-eri ose na-abụ. Ndị na-arụkwara ụka asị pastors na-eri ose na-abụ. Ọ bụrụ ha ncha. Yes, ose na-abụ bụ enwere oke ose nwee nwunye ose. Onye riri ose a nwere ike ihe ọ ya eme. Onye riri ose a nwere ike ịbata na ministry ya ma ọ bata n'ebe n'ọfịs ya. O nwere ike ịfụ kọlọpa ntị iyi. O nwere ike ịfụ ihe niile dị n'ime gwọ pad be nna gị. O nwere ike ịkpọgha afa na ori oke ose. Ịghọtara ya? Etu a ka ọ dịkwa na dibịa.
ọtụtụ ndị dibịa na-agbakarị enwe ike ọsọ ọ na-agba ugiri mana oriri ose ọ na-agba ya ịfụ na ihe ọ na-agba ahụ n'ose is talking and the primary thing eji makarị ndị dịrị ose bụ na ọ bụrụ na ori ose awa ị marụ na ọ bụrụ na ọ chajirọ ọ ya gbawu afa o nwere ike ọkpọ ọta ma ịbịa ọsọ na ọkpọ ọta ọkpọudo ọta akpọudo ọkpọjuo ime ya ma ọwa nwa nkwụ ọgwụ ọngụdo nkwụ ọgwụdo ọgwụgwọ niile ihe ọ na-eme ya ka ose wee senye ose na ya na-edu anwa ọfụkwazie ndị mmụọ etu akọdịna kwaso etu akọdịna ndị ọrụ nwere ike ịnwe nkwụ ndị ọrụ nwere ike ọgwa ndị na-esi igbo afọ ndị na-esi igbo osechi igbo chaa anya obido gbawa afa ụfọdụ uwe ose ụfọdụ nwere ike ịda agwa gịsị na anwụ adana ịghọtara ya ihe niile abụ ụfọdụ n'ime ha bụ ose ka ha yiri asọm ọl ụfọdụ majority n'ime ha bụ ose ka ha yiri enwere ose oge nwere ụbana the consequence of ose bụ ọ bụrụ na ịnwe onye nwere ka ọ na-achị ịza kọlụ gị ijekwara na iri ose nwere ike ime gị n'ikpeazụ igbo isi n'oge ose na-eme ụfọdụ ndị mara afọ ha ebu ịghọtara ya so gbara iri ose ọzọ ọnya kara akpọ white witch o nwere ndị riri nke a so mana ihe na-achị kọwara gị bụ ihe niile abụ ihe ụfọdụ na-eme ka ha wee nwee ike wee gbagota mana ekere ọlụ eke mana ọ bụrụ iwu naturally onye akpọrọ n'ụdị ihe na-etu a then ịma na ezumezu mmụọ gị na ha so nwere ike mmadụ na-abịa na ịkpọ ha n'afọ onye anwa kwa afọ ya tụsi agba n'afa nna ya full detail onye anwa bennie na bennie ya ka nne idiri maka na mmụọ na-eso mmadụ si n'ikwu nne ma ọ bụ n'isi ikwu nne ya nchita a n'afa ka ịgba afa ozugbo the message abịa and na afa anyị na-agba anyị nwụrụ n'oge na-etu a no ya maka na ọ bụ ọnatarachi odumo ahụ m pụtara si na mma alụ ụlọ asị m na ọrụ mma alụ ụgwụ n'onye nchụaja ka mbụ from birth so onye niile m na-eme ewe ịchụ aja and akpọwala gị na even Jesus Christ ndị ụka ọbịa ọrụ niile ọlụlụ ụgwụ n'ụzọ ọrụ na-abụ one o nwere ndị ọsọ bụ their problem so o nwere ndị onye nke ọbịa kwutere kwubie okwu n'isi ha si ya chiri ute gị laa okwu ka o kwubiri ọ maka ụdị ndị ọnọdụ na-abata na anyị nwere ọta na Ugochi temple ebe anyị nọ na-ekwubiri ndị mmadụ okwu ndị niile anyị na-asa ha weta petition their prayer request n'ụbọchị a anyị ga-eme mmemme anyị na-eme ọ na ọta ka ha ga-agadebe ebe a ka a ga-akọ wee kpọrọ their prayer request so anyị na-ekwubiri ndị mmadụ okwu ebe na Ugochi temple na-echọ ka kwubiere gị okwu ịbịa ekwubiere gị okwu o nwere ndị problem ha ihe anyị dị jos ga-ekwubiere okwu na ndụ ha ka ofu nwee ndị bụ na problem ha bụ na-aga arụrịrị ọrụ na-aga atụrịrị aja example o nwere ebe Jizọs ndị ụka ọbịa maka na ma anaghị iji ihe mmadụ ma wee mara ya atụ o nwere ebe Jizọs ndị ụka ọbịa bịa gwa fụ asị na ọfụ nwoke onye kpuru isi wee sị ya na ọfụ nwoke onye kpuru isi wee sị wee were ọsụ mmiri wee were aja gwọkọọ ya ọnụ wee tee ha n'anya wee sị ya jee na mmiri ka aje saa ahụ a ịghọtara ya ihe niile oyi usoro ọrụ ka ọ rụrụ maka na asọ mmiri na aja bụkwa ihe anyị ji arụ ọrụ n'ọdịnala so ihe ahụ o mere na-achọ ka asị gị ka akwụkwọ ndị ụka ọbịa agwa n'otu iri nzu ma ọ bụ n'otu iri edo ma ọ n'otu iri arịgodo pepe mana iweta asọ mmiri na ọnụ mmiri uti aja wee sị aja saa ya ahụ saa ahụ na mmiri bụ pịọ ọrụ so mana o nwere ndị problem nke ha bụ so okwu ka eriri ka ekwubiere ha nwee ndị problem ha niile ka alụọrụ ha ọrụ and that is exactly what we are doing at Ugochi temple o nwere ndị na-abịa nsogbu ha bụrụ na a ga-ekwubiri ha okwu nwee ndị ga-abụ na nsogbu ha bụrụ na a ga-atụrịrị aja n'isi ha ịghọtara ya adabere m n'ịchụ aja dịka onye nchụaja adabeghị m n'ịgwọ ọgwụ maka na ọgwụ will never help you maka na aja karịrị ọgwụ so akọwagoro gị these 5 categories of ndị niile ndị akpọrọ ọrụ ekere ọrụ eke mana ihe na-achịkọwalụ gị bụ na ihe onye nchụaja ji karịsịa bụ na onye nchụaja can actually intervene in every case onye nchụaja can actually plead onye nchụaja can even family agbara ụchụ he can stand as onye nchụaja plead for mercy on their behalf and their sin will be forgiven. Ọnya ka onye nchụaja ji karịa
ịghọtara ya so onye nchụaja ka ya bụ ka intercede on their behalf ihe ayịyọ n'ọnọdụ ọbụla please and pleading and for the fact na o nwere high office ejigo na akwụkwọ ndị ụka ọbịa jee gụọ akwụkwọ gbasara ebe akwụkwọ gbasara ndị wu priest ndị a niile wu priest ọnọdụ ha megide dị elu and ọnọdụ ha niile bụ ọnọdụ gbagotaranụ nchịkọta ka ya na-achị nchịkọtanụ ọ bụrụ na ị na-enecha vidiyo inwe ajụjụ ma ọ bụ ịchọrọ ka ị na-awọchị nkụzi anyị na-akụzi na YouTube kwa ụbọchị kwa ụbọchị jee chọọ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite na YouTube ọgwa anyị chọrọ ịnweta m na Facebook Ugochi tubelu oraifite ọ bụrụ na ị chọrọ ka a gbara gị afọ ma ọ lụọ ọrụ mmụọ dị iche iche send alụ meseji na Facebook na WhatsApp 08057837672 na-echa vidiyo atụsara ya ndị ya daalụ